Kambilienu sire buna mbonde nu wakati wegu muna chimude we panalo na nema mwamunelu we formunyele mbulegu egu kamuji aga sipe menonye egu nu wakotela nyegu sipe menati kobi nu wakonye bayo no manyabe egu kanenyu welonia Ibe ji malegu chikobi ndomodo kamu na-enye unu Anya burukwa bia ọzọ Masters Band oye Ifeọma Chukwu debele n'elu ụwa n'ọdị agwagwo onye welu nwanne ya welu ehi si onye sikwa na n'elu ụwa ka ya rikodo Sonya sikwa na nne n'ụwa ka ọ bụrụ na nne ya Sonya sikwa na nne n'ụwa na sonya akasị Sonya sikwa na nne n'ụwa na ọ bụ ya ga-achịgide n'ụwa ka ndị ọzọ dara n'ala ya n'ọkwa asị ewelukwa na ọ bụ ya butere nsogbu na ọ bụ ya butere mkpasasị onuwa Oji kodo nabu nya butelu nsogbu nabu nya butelu mgbaghala Ikwe buru nya mgbakọta n'azụ onye ligoro loze ebosi ligo n'ụwa ife jelu Jacob odigbo na-eme n'ụwa jọgbu onwe ya One by one, you turn by turn. Naboku wasiaga, nabunye kudo geji chigide n'obodo. Nekwoku, Professor. One by one, na one year turn by turn. Nyabu nudo gadi, n'obodo anyị nọ n'ime ya. Anuli osogali biye onye wela chalu nwanne ya n'ọbụnya ka anyị na-ekwuzi onu aye mama onye wela chalu nwanne ya onye rikodo na nenu wenugo ilie chalu nwanne Ikwe bula bakuta ni azu n'ọjọ kanjọ Oji doji kodo
kado n'ọjọ kanyo aye mama onye li ọchalụ nwanne sambolo adigoro sambolo ojaja omebu n'ọjọ kanjo nenu wanya kamu nebela akwa omebu n'ọjọ kanjo onye bụ na gosi nwanne ya ụzọ ka o soro ya ebu ụzọ ka ọ marala ya esi mmemme ka o soro ibe ya wee mmemme ụwa ụfọdụ sọ bụ ka ọ mara ibe mma ọ bụ ka ọ mara ibe mma ọ bụ ka mụ na ya halụzie eyi a na-ekwueli ọkwa ọkịka na-ese okwu one n'ụwa m na ọ bụ Chukwu ma onye ya akasị one n'ụwa mmakwa na ọ bụrụ na ị zụrụ nwanne gị ụzọ emesịa onye ọzọ ya esi ya emesịala ọma ịkaghị ihe one n'ụwa ịlachaba mkpu mana ọ bụrụ na iziri ya ụzọ n'enu ụwa ọ dabalụ ndụ na na-eme nwanne na-elife ụka ndị ọcha ndị mere n'iru n'enu ụwa akwa mpụta n'azụ ga-eluzielu ndụmọdụ Chikobi na-ezu ozi ọma anyị n'ọkwa aka ebekwala aka ndị n'enu ụwa aka ndị nwa wee kwa aka bana mgbe dị ọcha dibịa gwọla ọzọ n'enu ụwa nye agba ọzọ wee gbuo dibịa kwi na n'onume n'ụwa ọkọba mmadụ n'enu ụwa chọba mmadụ ibie ọkọba na anụ ọfịa n'enu ụwa chọba osisi maka na o nwere onye na-afụ azụ ya anya n'ọkwọ mmadụ ya n'elu ha azụ enugbo ụmụnna nwezu ha akụ nsogbu ana ụmụnna nwezu ha akụ ehi asịrị ana mmegbu ana poizin ana igbu mmadụ ana onye ọbụla enwebe aṅụli na ndị Imo sonye bụ machara onye gburu mgbe sonye kpọ n'ibe ya onye okom onye bụ machara onye gburu mgbe sonye kpọ n'ibe ya onye okom sonye siri ibe na ọmara ibe sonye siri ibe ya ebuka nna kama onye bute chọba nwanne ya chọbanụ nwanne ya egbe ebere ugbo bedue ma kesi ibe ya ebe na ngosi nye ebe ọ ga-ebe unne mezina selfishness instead onye li ya ọchala ibi ya onye lie ya sọlụ nwanne ya one n'ụwa ka ọ dolie onye lie ilie chalụ nwanne ya Sabiok welitelebe egwu akọba mmisi onye na-eme ọwụ onye Masters Band onye ya koche chai nwantente welitebe nwantente welitebe ọkashaja ebele mama onye akụ ọkọlị ya ego Chineke onye mekwanarị ya babịa a na-eri ego nwantente dulunu m ji ekele ndị ziri m ụzọ n'egwu ndị mere m na-etisi egwu ike enu ụwa ji ya n'ọnụ m obodo wee kwelu maka na Chukwu ekego godu n'ụwa ka ya n'ụwa ọ bụrụ godu mana ewezuga ụzụ
na o nwere onye ga-ama ife ọkụ n'ọkwa n'aka mele asụ mgbakụ kenelenu m igwe egwu afa mmogbotobo n'egwu n'ọbụ nye akadolu mobi Chikobi ji agụsi egwu ike ekene Adonene dance band Ọnịchado ori akata ọzọrọ nwa sugbe mma nwa abalị akata ka ga-abọ n'ilu ayaka sugbe n'ibu nekwa onye egwu mmanwụ eyi ayaka sugbe n'anya aka nnele anya wee na-akụzi ya bịkwa m ike oti mgba ga-aba n'ilu eyi Ifeanyị nwa Agụnedu na ngị kụziere m ka esi adị bodo n'ilu ọlụ uwe kwechiri God Ezike na mich Prọfesọ God Ezike Bodogwu na ngị ziri m bụla nneni ya mbụ onu ma ji atọgbu onwe ịghọtago Chifu Osita nwa Ọsadebe ọga m Osita nwa Ọsadebe na ngị mmelụ ka mmalụ ife onye kpọrọ nkịtị aka ọgazi n'oge imere ji na-akwanyere ndị egwu ngwo n'obodo niile ụmụ enu ụwa n'orugo tọnụ mee nzukọ ọnụli ọchalụ nwanne ya Igbo meji ebe na Thailand ka ndị ezute ndị odogwu ndị ọka gị nge eziokwu nụ na-akaliga egwu na-ese ndị Igbo na Thailand na-asị m n'ụlọ ebugo ibe unu na-eme karịrị akarị onye nwere unu nwere ndị odogwu ndị ọma Igbo ekene members of Elders Club na Thailand ndị na-erisi ego ike na-asị m n'ụlọ akarịghị egwu members of Elders ndekwute club na Thailand ego na-agbaga afọ ọnụ ọghọkọkọ ijezie na Thailand ijeruro na Flex Club nke dị na Pattaya City ozugbo ebe anyị na-egbo ringo kwetili kenele maka lulu Flex Club odogwu onye ọma helisi eyi osisi kpọrọ nkweche na ọga dada onye ọma si South Korea wee jebe Thailand onumeke na ọgaranya CEO Helis Import and Exporter CEO Flex Lunch CEO Flex Working CEO Hangover Night Club all in Pattaya City onye ọma helisie odogwu n'ikpọlakpọ onye Nnewi niile nechara ịfọ nne mmanya wee tie ya okwu efi eze nwanne ehi odogwu si na Chikobi ga-abịa Thailand o mesịa wee mee ya eme n'ezie Chikobi n'obodo odogwu na-ekene ya agbazie gị ka ihe li olili na Pattaya City Flex Club Igbo na-achọzi nnebughe eyi odogwu nnebughe na Thailand ọkwa gị nwesị anyị Igbo olili na Chikobi atụgoda n'ime oji alati agwọ ya odogwu nnebughe Chikobi kenele ọ ga-adịrị gị mmanụ ụwa gaba n'iru onye mmanwụ na ịkarịga egwu ọkọkọkọ igwe tete odogwu eze ndị Igbo na Thailand onye nnekwa ego gbasiri ike President ọhaneze ndị Igbo na Thailand igwe tete n'isoriba n'alụ nnekwu mmanwụ ego ịgbara fọnụ Igbo na-achọ Alhaji Ụba na Thailand odogwu ịkarị ịka ehi ọmalụbịam ikpe ọnwụ na Thailand onye nnekwa ego gbasiri ike zọyo hekenemi mmanwụ na ịkarịga egwu ọkọkọkọ odogwu adị agbashọke ọ ga-akwanye ya mafọdụ kenele m ọkaka na Thailand odogwu eyi ọkaka ego ga-eligo nnewu ọkaka ego ga-akali ya
odogwu Thailand na-edo so ọgaranya agwara agwa na ịkarịghị egwu ọkaka Lucky Igwe na Thailand so anyị bilie agụma na ya dịrị gị mma ojumote ma ọgụ na Thailand odogwu ịkarịghị egwu ahụ onye nnekwu ego ka mụ na-akpọ Lucky Igwe n'ido so Lucky alụsị obeledu na Thailand n'iso wee bili ọgaranya alụsị nna onye ọgadịrị mma nna na-egoghị akarị ya ọgaranya n'iso wee bili onye nnekwu ego ka na-akpọ n'egwu ma alụsị obeledu nnekwu alụsị na ịkarịzịrị dịka obi aka nne agbaghị na ịkarịghị egwu ọkụ kedeliri odogwu Chigozie Olisakwe mmanwụ abịa ọkpụkpụ na Thailand Wakachika Obi ọkpụkpụ Thailand na-edo so onye Imo steeti gaba n'elu nnekwu ego gị gbakalịa tụbalịrị m agbodo nwoke aja na Thailand odogwu ọkwaka m Chief Valentine anya ọzikwa agbodo dịka aja n'Enugu steeti ọgwụ lokal gọọmenti Thailand kibio zoyo nọgadịrị gị mma agbodo dịka aja akụkọ mmanwụ n'Enugu steeti odogwu nwa na Thailand oke na-eme civic nkelelili m odogwu nwa Anthony Tochukwu Kalaka onye awụsị mmanwụ ụmụatụ egwu Ọkịja ka isi eje Anambra steeti ka isi nwa Onumekene-Yo Nwachibeleze na Anambra Thailand ka ibi ebi more money one of Ọkịja Thailand ka ijo wee bili ọnụ na ịkarịghị egwu ọkọkọkọ Onumekene-Yo more money Chukwu Ezeọra n'ido so Ekwulọbịa Anambra steeti ka isi ụwa nwachi na-emelu na Thailand na-ekene m nwachi na-emelu akarịghị egwu ezi ọyụ Prince Wakachika Obi kedu maka onye ka Tony na Thailand onye ji esi chenji mmanụ ehi Tony awide miliki isi eje kwando n'ịkarịghị egwu onye ka n'ịkarịghị egwu Dr. Chinaka nọ Ekenemi Nze nna nyere ugo na Nkwere Imo steeti London ka ibi ebi onye oke ego n'obodo Eliza London odogwu n'ịkarịghị egwu kwezo iruzie na Thailand ofu shoe ka anyị na-eyi slada shoe abago n'ọkụ nwanne m n'ọnya ka anyị na-eyizi slada shoe bụ ọka ibe na Thailand Igbe jeruo South Africa ka ndị ezute odogwu mmanwụ Chike Obi ji aba mbọ ọkụkọ onye nnekwu ego Honorable Chief Ifeanyi Smart ya na-egboka CEO Migration Group International Limited anyị nteje na South Africa Chairman Migration Hotel and Suites Director Migration Properties CEO Migration Pub and Restaurant na South Africa President nteje Progressive Union na South Udo Igwe Smart onyocha Founder Eziafaka Ego Friends Club na South Ugo Busu Achake Okuzu Enwilo na Mambala Noyi Distributor Smart Motors Onido so Oji Mote Maga Melunu Chike Obi Founder Migration Unique Services Nigeria Limited nwanne dị na mba n'ugweri okebo Akụ Jizọs na Ntejabọ Akụ Jizọs n'Igbo odogwu eyi
igwe jebe na China jesute ndị ọhịa dele mma. Honorable Metumalak President One Love International Noble Club isi m kenele gị Chief Wilson Mbarikata ọgbata ozuọra nke izizi na taa aka na alụla anyị Landmark Peters Drink nwoke mmanya eji alụla ezinụlọ ọgbata ozuọra na ata na mmanya ịrụla ya maka Landmark agbago n'ọkụ Landmark asalugo mmanya nwakarịgo egwu kokoko Landmark asalugo ọkụ Landmark elebego Landmark asalugo mmanya eji alụsị ọlụ ike na the other room Landmark asalugo ọkụ the best Peters Drink Landmark asalugo isi mụ kenekwuo Barrister Metumetus Legal Advisor PDP Ward 1 also Legal Advisor City Cruise Real Estate Okulora ni nekpala anyị ọnụ ọfụma na kọtụ ọgaba n'elu nwanne Malik ekene m ya onye amani karịgo egwu eskepi na China gwakachi kobi isi m kenọị ya karị ịkarịgo egwu odogwu ije mmanụ nwanne dị na mba nke izizi onye amani karịgo egwu Chief Prince Aniome mma nke izizi na China nweze adefu na mba o nke izizi na-achị nwa ji nganga gbala ihe ọsọ na China odogwu Chief Supervising Officer Ike Nobat International Limited ịkarịgo egwu Aniome mmezi oyi n'ọnụ mekene mmanwụ n'iso na ndị karịrị egwu onye amani karịgo egwu SKP Nwobi dị mbugha kedu maka nwanne nwoke John Kennedy Okenechukwu ọnọha n'Osobili Australia ka obi ebi kongalanya aka kpucha nwa nke izizi n'ụmụ karam Amaraku n'Imo steeti kesi dị ụwa ezigbo nwa Chibolingo obi dị mbugha n'ụmụ karam ekene m ya ndị amanụ na-akarịghị egwu onye amani karịgo egwu mana ngetiwe weloso akwa aka m Lagos steeti ka ọ na-agba mbọ ịkarịgo egwu ebekwe dịka odogwu ụmụ dị ọkada alụọ ọgaranya onye amani karịgo egwu Mr. Mbaju Harrison odogwu nwa Harry Accord Global Resources Nigeria Limited Plumbing Materials n'ọnya ka na-elele anyị ebekwe na ụmụ dị ọka ịkarịgo egwu ndogwu ekweko na ndị ọka onye amani karịgo egwu ọra na eze ndị ọma ndị bechigobi na asụ ụsọ onume kenuru ndị ọma ndị onye amụma egwu na-esi aja abam. A big thanks to all my fans in all the states of Nigeria, all over the world, in China, Malaysia, Europe, South Africa, America, and all the countries of Africa. I thank you all, and I love you. Ebi famu na di unuma, ebu nuhwa na beguma. Olisabili igwe ga-agozi n'onye n'ifu unu na chebe. Unu si mụ gaba n'ilu, onye bi n'igwe ga-eme unu na gaba n'ilu. Ndị ọma dị mma, nanu mekenu. Mkposi onye jide ya nyekere nwanne ya, onye bute ya chọba nwanne ya, onye sikwa na aka anya likodo, onye sikwa na aka anya zọkodo, onye si n'aka ọbụlụ na nne ya, n'ọkwa Chukwu nwe n'ụwa, onye bi n'igwe ji oku ụwa, onye onyele bụ nye aga eli, Olise nyego m nke nji ya aga, Olise bi n'igwe n'ije mma unu mekene enyi onye jide ọchọba nwanne ya ilie chalụ nwanne ya onu maka onye onyelie ilie chalụ nwanne ya ọnụrie ọchalibi aye mama ọnụrie ọchalibi ọnụrie ọchalibi